Like I told you, no fuel feed involved now. Ram Ebua and the Oko educated Oko 20. And then much as you way changes. So when if video in I send again. If na Ram the 5 and Oko the 52. Ndị mọmite ego lụrụ eti n'anya afọ ụzọ fa ebebegokwa anya m wee na-ewepụtasị voice ka o si wee nasịsịfa ego ọ dụkwa ka ọnụọgwụ nwa agwọrọ ọ na ọrụ ha ọrụ maka na ọ bụrụ na ọrụrụ ọrụ fa ya ewepụta voice a na-enye ndị brọgat ka a na-eti n'ihu akwụkwọ unu ya abịa nnọọ ka unu geru na ife unu nụrụ ọgụ titiri ebe a egwu 7 ọkụkọ 51 na efi na-abụ n'ọkwa ife eji ekechiri mmadụ nwoke ka e wee gbachie nwoke ka e wee kechie nwoke ka nwoke a wee fụzie sọsọ nwaanyị ahụ n'anya ka sọsọ ka ọ na-alazi sọsọ ọchụ nwaanyị ahụ ka ọ na-oruzi ịlụ ọchụ nwaanyị ọzọ amụ ya kwụ ọtọ aghọtaghị m ka e werezie ka inwe wee gbachicha nwoke nwa anyị agbachi ndụ ya ka anyị agbachi ụzọ ya ka o bizinesi ya ka anyị agbachi lọvụ ya enwe n'ebe ụmụ nwaanyị ọzọ nọ ka ọ lọvụ ya enwe n'ebe ụmụ nwoke ọzọ nọ ka ọ kwọ sọsọ ka ọ wee fụ nwunye ya n'anya ka ọ fụ sọsọ nwunye ya n'anya ka ọ ghara ịfụzi onye ọzọ n'anya ka ọ ghara ịfụ nne ya n'anya ka ọ ghara ịfụ ụmụnne ya ka ọ ghara ịfụ ikwu na ibi ya n'ọsọ ka ọ fụ nwunye ya n'anya ka eji wee were ego niile a sịkwa na ife a kwuru 80 milion unu ya abịakwa ka unu gara na ntịmanya akakwa nke unu mana nke chaziri mba abụ na Ezenwanyi na-ana mmadụ efi na-abụ efi 3 ewu 7 ọkụkọ 52 wee lụọlụ mmadụ ọrụ o jezie na mmiri ebe ọ na-eje anata ike o jezie ebe ahụ ịchụ aja o buru chọwanchọpụ buru painiapụl buru wọtamelọn buru fanta oyi asịzikwa ka o were ofu ọkọ tiri mmiri maọbụ ka o were ofu ewu maọbụ efi ka o wee jee kenefa na o buru fanta wee jebe ahụrụ biara m ọhụụ nghọrị aghụghọ dịzikwa ka ọdịnanya bụ ife so na nwoke nwa akwụrụ ma 80 milion ma efi na-abụ ma ọkụkọ 51 ma ewu 7 so na mgbachi nwa agbachiri nwoke ọ na-agbachiteghị ya ka agbachichalụ nwoke gbaghekwa onwe ya ụfọdụ ụmụ nwaanyị na-ejegherinu ka ụnụ ma nke ọ na-amaghị nke ọzọ nwoke ị na-eje ịgbachi ịma nke ọ nọ na ya ịma nke o mere ịma nke o konukọrọ okotere ịgba Ịma na m gwara that day not that yesterday ka anyị egbu efi ahụ and sending a video ihe anyị mere yesterday ịma na ma agbapebe ike ya nji wee gbachide ịma na ma agbapebe ya ntị na m emechi ihe niile m kwesịrị ime before m wee unlock ya never unlock am mana asị na m agaghị agwazi gị everything before emecha m ihe niile m chọrọ ime yesterday ka m mechara ihe mmemme so tomorrow m ma akpọ gị video call tomorrow ka unlock ya ịghọta so bụrụ ya mana like I told you no fuel feed involved na Ram Ebua and the Oko educated Oko 20 mana emechazi nwee changes ọ bụrụ na efu video niile ahụ I send gị ka efu na Ram the 5 and Oko the 52 Madam ite ego so na unu na-ekeri nwoke mmadụ eke nwoke ọ bụrụzi izuguzugu nwoke abụrụzi ikwiikwi a na-aka ya ọbụla akụkọ nwaanyị jiri ofu efi welu kee nwoke kwụọ 5 milion wee kee nwoke welu ọkụkọ 59 wee kee mmadụ gwazie m onye jiri efi wee kwe ọnya kezie anụ ọ ga-amata ị na-eke nwoke ka ị wee na-eli ego ịfụ gị ị ka obi asị dibịa nwaanyị na-eke nwoke ga-anụ mmadụ mana ngị wee enweghị di nwaanyị enweghị di na-ekelu mmadụ nwoke nke ọ na-anụ anụ why can't you ụtai Buhari ọ gịnị ji gị nwee ike Tinubu ọ ife ọbụla anyị kwuru ka o mee kedu ife ji gị na nga ike Soludo anyị si ekwụlụ ọkwụlụ ike wurie ị na-ekelu nwaanyị die because na ofu ọgwụ aha kere di mmadụ ya ekewu president ke gọvanọ anyị na-ekwu na-egelu why can't you ije ke OCBN gọvanọ